Ụmụaka ruo unu m nso Anyị elugo nso maazị. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị ịkpọtụ n'ebe a. Ifochakpi. Nkịta nyara akpa. Nsị agụ n'ọhịa. Ọhịa ogwu mara ọkụkọ. Anaghị epio ya epio. Ife emelụ mma. Anaghị emeghasị ya emeghasị. Eruru otu ụbọchị. Otu ụbọchị eruo. Ụganị dalụ n'obodo ụmụ anụmanụ. Ụmụ anụmanụ niile na-ejisi ike na-agba mbọ enweta ihe ha na-enye ụmụ ha na nke ha na-eri. Mana egbe bụ onye oshi, ọ bụ onye ngana. O nweghị ike ịgba mbọ kpata ihe ọ ya eri, na-abụghị ndị ọzọ kpatacha, o ji ezulu nke ha kpatara akpata. Etu a ka o si wee na-eme. Ụmụ ọkụkọ ka egbe ji eme ihe olili nakwa nke ọ na-enye ụmụ ya. Ọkụkọ gbaa mbọ kpara ụmụ ya jee nyechaa ha nri nata, egbe jee zuru oshi ụmụ ọkụkọ wee na-eri na-ata na-enyekwa ụmụ ya. Ihe a wee na-ewute ọkụkọ. Mgbe ọbụla egbe bịa bụrụ ụmụ ọkụkọ, ọkụkọ agba mbọ nụọ ọgụ tie mkpu na o nwere ike. Egbe bụrụ ụmụ ya na-ajelie, ọ nọrọ na mwute. Ihe a wee megide ọkụkọ wee kpọọ ụmụ nnụnụ niile nzukọ. Ha gbakọnọtacha, o wee sị ha, ọkwa ụnụ madụ na mụ na ụnụ bụ ofu. Ọ na-abụzi maka na ịnọ n'elu anaghị adị m mma, m ji wee jee bili n'anị. Ọ ya ka unu ga-eji na-enezi m anya ka eyi m azụ efe. N'elu na anya ọfụma, ọkwa unu nwere nku, enwere m nku. Unu nwee ugbene, enwere m ugbene. Unu nwere ụkwụ na-abụ, enwere m ụkwụ na-abụ. Kedụzi ihe dị iche? Ọ gwanụ nwanne unu ka m bụ. Kedụzi ka unu ya esi wee gbaa nkịtị egbe wee jide ụmụ m niile na-erikpọ ka aha eri ọna na-eri onwe ha? Mbanụ, kedu ka m ma esi mezi? Ihe anụnwa ọkụkọ kọrọ ụmụ nnụnụ wee wute ha, wutebiga ha oke. Ha wee nechaa anya wee gbajinye egbe ogu wee sị ya, egbe ubelebekwe, egbe ya ube na-ebekwe, egbe ya ube na-ebekwe. Hapụkwa ụmụ ọkụkọ aka, ebuzikwe na ụmụ ọkụkọ. Ime gị otu ahụ, iwe anyị ya adakwasakwa gị. Egbe wee kwe ha nkwa na ya ma mbuzi ụmụ ọkụkọ. Mana ka a na-ada onye ohi ji, o ji obi apị mbazụ. Sọọsọ ihe na-aga egbe n'obi bụ otu ọ ga-esi na-ebu ụmụ ọkụkọ mgbe ọkụkọ anaghị n'anya, mgbe ọkụkọ agaghị ama na ọ bụ ya bụ ya. Ụbọchị na-aga, egbe na-aga n'ihu na-ebu ụmụ ọkụkọ ma n'ụlọ ma n'ezi. Ọkụkọ wee iwe, nwee mwute, wee kpọkwa ụmụ nnụnụ niile nzukọ wee sị ha na nke ka njọ emee. Onye a na-esula ọgwụ ekweghịkwenụ na ọ ya aṅụ ya ma ọgwụ wee egbe na nekwe na ụmụ ya agwụ. Kedu ka ọ ga-esi mee? Ụmụ nnụnụ niile wee iwe, ma ọkwa ma icheoku ma ikwikwii ma chekeleche ma tolotolo, onye ọbụla jiri iwe si na a ga-eje ọgụ na be egbe, na a ga-eje kụọ egbe duka duka. Ha niile wee buru nkọrọnkọrọ wee jebe ọgụ na be egbe. Mana ka a na-eje ya bụ ije, nkwọ, agụ nkwọ nke ya na egbe bụ ọdụ ka ọdụ n'ibe, o wee lechaa anya sị na ya na egbe bụkwa n'ofu, n'ọkwa n'ofu afịa a egbe na-azụ ka ọ na-azụ. Mana ikekwe maka na ya nwa na onwe ya na-ebukwu ma ngwele ma oke wee na-ebukwazi ọkụkọ, n'ọkwana ya melụ na o nwebeghị onye jidere ya sị na ọ gị ka nna ya. Nya bụ na ọ baghakwa n'ụlọ na ọ ya esolu ndị a wee jee mebiela egbe ihe. Enwere ike ịnọkwa ebe a na-eme egbe akpọkwa ikwuo ya afa n'ụsọ. Ya mere na ya agaghị esoji ije a. Ka ụmụ nnụnụ ndị ọzọ ji iwe na-aga n'ihu ka a jee na be egbe jee mebiela ya ihe. Agụ nkwọ wee jiri nwayọọ nwayọọ mina n'azụ. Mgbe uche onye ọbụla pụrụ, agụ nkwọ wee nachi ha azụ, pụọ ya ọsọ jee chọwa egbe ebe egbe nọ, wee jee sị ya na nekwe ihe na-aga. Ụmụ nnụnụ niile na-ejekwa na be gị, anyị ejekwa jee mebichala gị ihe. Egbe wee sị ebe ọ nọ n'agụ, ebe ọ na-ede ọkụkọ ọ ya eburu, si ebe ahụ wee kwụpụ ọsọ wee gbanaba na bie. Mgbe ọ na-elutezi na bie, o wee bụrụ na ụmụ nnụnụ niile ezukọ ọgụ bie na-emebisiri ihe, ha wee mụchanye ọkụ na bie. Ka ha mụchanyere ọkụ, ụmụ egbe wee kwụrụ ọsọ gbapụcha. Nne ya ekwenụ ahụ adịghọ kalụ nka, o nweghị ike ịgbanwe ọsọ, ọ nọrọ n'ime ebe ahụ ọkụ na-agba ya. Mgbe egbe ji wee batalụ wee fụ na ọkụ na-agbazi nne ya, o merụchago ya ahụ, o wee bulu nne ya aha ka o buru pụọ, bupụta ya n'ọkụ. Ka ọ na-apụzi, ọkụ lee ya n'aka, nne ya ahụ wee danahụkwuo ya dakpunyezie n'ime ọkụ wee lee pịapịa.
egbe wee na-efegharị na-eche ka ọ kụọ ya anyụ ka o jee bute nne ya ka ya nwa ghara ịnwụ ukwu. Ọ na-eche ka o jee bute nne ya ọkụlepịacha nne ya, egbe wee na-efegharị na-eche ka ọkụ nye ọkụ o buru nne ya. Nke a melụ na mgbe ọbụla a mụnyere ọkụ, egbe na-ejekwa ebe ahụ wee na-achọ ma ọ ga-afụ nne ya ahụ danahụrụ ya ga-akpụnye n'ime ọkụ. Lukwe ma taa, ebe ọbụla ịfụrụ amụnyere ọkụ, ị na-anya n'elu ị ya afụlili egbe, ọtụtụ egbe ebe ha na-efegharị na-ene anya n'ọkụ ahụ ka ha malụ ma ha ya afụ isi nne ha. Ifochakpi na afụgo ochi adịghị mma. Onye chọrọ ndụ ya mma ya were uche ya zere ochi. Nga na-adịghị mma maka na ọ bụrụ na egbe na-agba mbọ, ọ kaara inwe ike na-achụta ihe ya na ndị be ya eri wee hapụ izu ochi. Ngwanụ o sitego ebe ọ na-ezu ochi, nne ya wee nwụnahụ ya. Onye nwee ihe mmụta ndị ọzọ ọ fụrụ n'akụkọ a ya denye ya n'okpuru ebe a na-edenye atụmatụ n'okpuru ihe onyonyo a. Onye akụkọ a ya atọkwara ụtọ, ya pinyere anyị aka ebe a na-etinye ntụrụ ugo maka ihe onyonyo a. Daalụnụ, ka emesịa. Ndewo maazị. Ndewonụ, ka emesịa.